ma nwanne ndewe nọ na ndewe kwuchiwe okwu ike ka anyị na-abịa ihe na-ekwu aha gị gịnị? Aha m onye kachi agwụ eze. Iwu onye ebe? Amụ onye Ebonyi steeti Eda local government. Ọ dị ma jigodo anyị o nwere ihe anụ iji bịa anyị aka ihe ya ọfụma. Onye nwe onye a? Ya my late wife. Ya nwaanyị gị? Okay. Ifeoma onye kachi agwụ eze. Ọ dị mma. Gịnị mere o nwere ihe ị chọrọ ịkọtara anyị? On 21st of January 2025, nwaanyị m dị ime and o registerkwanụ na Lebechi Hospital nkwanụ ebe no close to my compound. So on that 21st, o tetere nyewe m complain sị m na afọ taghị ya masị afọ tatala ekweta oshipido. Okay, ebe dị afọ taga gị take it serious. Ọ ya gaa nụ hospital ebe registra. Thank God ị nwere kaadị there. Elebara gị anya since ebe na-aga fatinatal na that in case of emergency. Ya gaa there. The first time o ụzọ gaa there, the nurse o meetri there gwe ya na ihe awụ normal pregnancy sign that no way ihe ọbụ na ọ mara nkwa that no next month being February bụ pregnancy due ya o kwesịrị ịmụ nwa na eleghị anya ịmụ nwa na February na pregnancy can come with any sign ya lọta. Mụ agwa ya okay ebe ọ dị like this ka m gawa n'ọrụ m as a medicine ịnwụ ka m ganaghachịwa n'ihe anyị ga-eji hold onwe anyị mụ na-ekwucha ma gawa ọrụ n'ọlụ. Eruola m n'ọlụ wit ndị ọrụ mkpọrụ ọlụ akpọwa m na fon sị m na m gbara bewa na nwaanyị m gakwara hospital ahụ the third time ya nweze bleeding ma gbara lọtawa. Even the woman inwe the hospital Chijioke wee kpọrọ m na fon sị m na nwunye nọ na hospital chege m because all my person mụ na ya nọla na street ahụ for how many years even before ha rụchadị ụlọ ha eji down ya mere the hospital eso m n'ụlọ there ọma m very well eji m nọmba ya nwachi nọmba m. Onye ma wee kpọrọ m sị na m gbara bịawa na nwunye ya nọ na-echege m na o nwere tin sanitary ma gbara rute ma ahụ nwunye na ọfịs ya sị na m ga-ahụ my wife meruo dị ahụ my wife ebe ha tiri drip o nwere bleeding. Mụ na my wife ekwucha ma bịa jụọ ya asị dọkịta ọwụ nne nke my wife nọzi na bleeding nọrọ na drip lee ihe megene. Ya sị na ọ kpọla midwife from Holy Rosary North Lebechi Dr. Lebechi we name ya Ugochi but we use Lebechi based on the name of the hospital Jimea Ugochi Chijioke. As na the midwife abala lecha my wife anya na my wife and the baby dị okay. Asị okay lee ihe ọzọ m ga-eme ya sị m okay na ọ kpọla for help that ihe m ga-emere ya bụ nyere ya aka fix generator ya that na ọ gaghị agbagofula elu because ya na di ebi n'elu 3 bedroom flat nọ na the place because ụlọ ahụ wee tenant bicha the other one but ya na di ebi n'elu ala ya ka ha ji mere hospital ahụ na ọ gaghị agbagofula di ebuto generator nke dị mma na the other one na-eme ya ebido ya anyọ so maybe change the fuel pipe gbata fuel ọzọ tinye the other one ya ebido ọrụ. Anọgidela dị ma na-ajụ ya lee ihe megene ya sị no need blood na nwaanyị m nwere shortage of blood no need blood. Abịara m sị ya were ọbara from me cheke were na ọdịmma ya tara igide nwetele ihe ya dara ita m to one man a na-akpọ Igbo my neighbor na the same compound the same no the same blood group with my wife na ihe o ji mata bụ the guy abịala ahịa donate her blood na elishi mmanya mgbe mmadụ guy agha adịghị ya na blood the guy ga-awọkili. Agafara m gakọrọ the guy sị ya lekwe condition nọ n'ime the guy gently gbatuo to donate blood to my wife ka enwe ike tirie blood ebe o luzola some blood too much. The guy bịakwara donate kwa ya before the hair dị ready iwere blood na from the boy o take ala 2 hours and my wife opera the hospital around 10 ebe after 6 to 7 ka ọ bịara bịa gwa m na a ga-eme my wife operation and ọ kpọọla for a helping hand 10 in the morning ka nwaanyị gị bịara hospital 10 in the morning mgbe ebidoro mewe operation after 6 to 7 in the evening. Yes, to 7 in the evening na no kpọọla for help ndị ga-enyere ya aka for the thing. 3 of her nurses o mere employee nọ there 3 nurses na-arụ n'ọrụ na the hospital nọ there. That's not kpọọla for another doctors ga-enyere ya aka bịa made the operation. Masị oruzela nke operation ya sị m yes na ihe awụ a medical something na mamacha anya that one but ihe ọ na-ekwe m nkwa bụ everything will be fine. Masị ya nne
by this time hospital operation ya sị m yes, not just ime operate kupute the nwa, my wife and my baby adịkwa okay. I have no choice by that time. I say okay, I carry on the operation. Emegidela operation ebe after 9 ya apụta ka ndị mere the operation. Ọ kpọrọ doctor ọzọ, ọ bụghị ya nwa mere the operation. Ọ kpọrọ another doctor with another man with the brand. During the time of the operation, the 3 nurses, they use their phone, their phone, they use Android phone, they use. I watch on YouTube now what the doctor how to operate. Chere, the nurse use the YouTube. Yes. Now what the how doctor? letter from phone. Okay, how doctor? Yes, how to operate. I was there live. You saw them? Yes. Using with my wife, junior brother. Okay. And one boy and up for 4 man because all of us in the street, I not at the same street. Una no email the theater. I don't email the theater because the hospital with 3-bedroom flat. If I had the parlor looking at the dining, who directly to have again the thing. But more personally, and my junior brother and my wife junior brother, but email the theater. Who can I use a phone? Yes. Through YouTube. Name one you operation. Name one operation. So when I get the thing, I was confused because maybe from that such thing experience. And my wife, when money are not in a bad condition, and I say, money are not barabia. First issue, more money are safe and sound. And open whom we scam near this doctor, near this hospital. Now, come that my wife got money on herself. Come be do in time was one. Or what him like that. Come on, yaba shame get. And not when you want directly to go and do scam. Na me scam near yamle boge she me wine treatment. Me made a scam near at the time of 6 months pregnancy. Okay. Me made a scam near Yejidea. The first place I was among my first child, no she in a cabo. And me could scam near that woman. Come on, based on that one is close to me. My wife find out the pressure in our garden. No at Nentaya. Okay, after the operation, what happened? After the operation, yeah, Potakwa. Even my wife, mother, will bear me witness. The doctor where Potrani, my junior brother not there. My wife, junior brother not there. Yeah, Potakwa that my wife and the baby is fine. You know what doing after the operation? By that time, why by that time? That my wife and my baby is fine. My joy, can I see them? Yes, yes, Nanga, but Namaga home for my daughter. No wine, but the clinic are up. My bali made the theater by that time. Haka stitching my wife. Meji there. Odendo ba. Odendo. Kasi chayo ubi. See Anne. A lawyer. So I'm so happy for you. Money kucha. Haka si chayo ubi mapta. Even up with my junior brother, see a Ghana supermarket no there. So every necessary thing. Successfully. Yes. Because after 10 Koputra. Naga blood. My wife lost remaining blood. But you have blood. Even arrangement of blood. Must go okay. Give them the hair blood what at 5,000. Must say okay, no problem. Only the blood I got so on 450,000 naira in a massive bill. That's no so here. No, the doctor with the but to God who made me in this world, he had no there with that 1 pound of blood you both donate for my wife. After major operation 2 hours Sunday, yeah, but one blood. And my wife needed blood to come back. Crowd don't know the ebidobawa. Why you jam arrangement of blood before carrying this operation? A bomb of bleeding around 10 in the morning to this after 10 in the midnight. Nabale. Yaburona wake up for blood. So, get misery. That's a natural driver. Guy and Tafumotia. Kagazo blood. Or you buy a Honda to put up Rahasi and Ogaka. Major lay bag and start the blood. Blood I only hand it any maya. Yena direction, Kamayagano. Just the Nishi at la well loaded. As you okay. But at the doctor Bepoga, all Moneaga will regas of blood down. That doctor made operation alawala. Nima Bala. Within this period, one you got Cadendo.
ndị ekpere na-ekpe onye ọbụla na-ekpe na-azụ ya ndụ. So finally what happened? Finally anyị azụta dị ọbara, ọmụ akwụrụ ụgwọ dị ọbara. Onye nzụkwanụrụ ọbara ahụ n'aka ya bụ my dangerous pain, which nka na-ekwu ya ekwuchighị ike ọsọgodo ya bụrụ the last thing mere in this life. Onye zụrụ ọbara ahụ na Holy Rosary aka ya rechiri m dị ọbara bụ the same girl this woman presented as a midwife. Brother me my wife is kama mama m na onye nọ na store na-emekwa ukwu erega ọbara. The girl nọ na store na-emekwa ukwu erega ọbara to presented as a midwife. Si m na-emele scam. But that time ọ gwara m na nwa m anwụọla. Okay, nwa gị anwụọla. Mgbe a ga-wezi ọbara ahụ ka ọ gara agagwa m na nwa m anwụọla. Mejirigwa ahụ mụ na ya pụrụ. Mgbe hụrụ my daughter ọ na-acha because ihugodi my son family nwe ndị ọcha akwụkwọ dat na m bataziri ọrụ ahụ na-arụzi mesin gbajie. Ịhụ my son pụta ihe ga ekweta na ọgbụ amụ ya dịka na-acha nwa ajị. So finally maazụ ọdị ọbara bata ọmụ ji aka m buru dị ọbara baa na tieta ebe nwaanyị m nọ. Ọkadị ndụ mgbe ahụ? Ọkadị ndụ. Like how many hours after the operation? After like 3 to 4 hours after the operation. Ọkadị ndụ. Maazụ dị ọbara ọmụ akwụrụ ụgwọ dị ọbara 38,500 naira emekuku ya si azụọ 1 pound of blood masị ya mba to avoid ịgbagharịwakwa for another blood ka azụọ 2. The girl eweta one from blood bank block jụọ ezigbote oyi desi na ekwere m jide metinye na katọn si ya wetekwa another one nye ya my money point ATM si ya ga mee this thing ebe nna hụ ihu the girl si ya ọ bụ gị bụ onye hụrụ na the hospital. Abụghị nke anyị na-ekwu ugbu a wụ mgbe ị zụtara ọbara ahụ bịazie anyị eburu ihe bịa na the hospital. The 3 nurses ndega anya na YouTube bụ ndị ọfọrọ because the doctor mere the thing ala with colleague ya anyị eburu ya bịa there nta ahụ jụrụ oyi ka ha ji tiga my wife n'ahụ ya ebido struggle wa tiwe death no I can't stand this death. Onye tige? My wife. Jigoda me picture ya ọzọ. Let's see. Yeah, onye awụ mama. Okay. Ọbachilo. Okay. Ya tiwe na ọ gaghị anọfu n'ọnwụ ma baakwa de jidekwa ya ka ha kpọwa the doctor. Anọ m ode jide ya ka na-eme ekpere to the doctor abịa. The doctor have to come back again. Ya laghachite. Mgbe the doctor laghachiteziri ka asịrị na ngawa na doctor abịala ma apụwazie. Both my other sister ma ụmụ nwaanyị nọ there. 3 women nọ there pụtara donate ọbara to my wife. Si before a ga-asụcha ọbara na ọ ga-adị too late ka ihe hapụ ime my wife. Ya so onye na-emeri ya lab alala. No, but you are talking. Ewetele na ọbara now. You are going back again. Ewetele ọbara. Just the yeah. Ewetele ọbara now. Isi na-etize ya na nwa ahụ nwaanyị gị ya sị. Ibido na-agba kashi na-eti si mba na-eti kashi. There was not no way ihe ha mere. Ha kpọ the doctor ya abịa. After 30 minutes the doctor bịara ha ihe asị m pụwa. Ma pụtazi aka m nọ n'ezi. Just cross pụta na veranda. Bido na-agagharị the doctor pụta. Similar my junior brother. No, any of my family members know him. I say yes, dad and me. Lay my junior brother. Lay when one name my wife. Yeah, but on my one name my wife up high side. Gabacha the guy. And you know the guy that time which man not here. Also later come and bomb my junior brother. I'm going to go to condition now than not the bed before. That I should just take heart that I lost all. That my wife has survived with a blood ATD. I'm not surviving. So you hear guys on her level. But they since young, my woman, which means no matter how you use YouTube, they still did the operation. And after using the YouTube, one you get survive for like 3 hours after the operation. Okay? Yes. So let him what do you want? I want justice. Makotosh can make an illusion. I'm complicated with an illusion also. That's you could get one again out of negligence or out of YouTube make operation. Out of negligence, there is no material
for the operation. The doctor was not prepared for the operation. Okay. When equipment. Okay. And no feed your man anything about the operation, but my aim was to avoid this another operation, another person without knowing what and what to do. Because someone not steady. And block would she come where don't want anything like drugs as read and okay, in a kuna barabella one again a home block or a block. Yes. No him one gidget. Even a scalp be auto semepure could no rush of blood. Okay, rush of blood. And the contacting of disease during the operation. Okay. Whereby the hospital will stabilizer. Okay. So he need the justice. And the Okwagala police up where? Okwagala police. I don't know with the DPP. DPP when they did the case. Okay. And you want justice. I want justice. You want the people to be brought to justice. Yes. Maka on one again. Came back one again. 24th of May. 24th of May. This coming Saturday. Yeah, Saturday. We should go also finally. We see any also. Why you get the 30 years? Yes. 30 years. The Makampuro is weekend with them, amen. We are going to take this thing up with the DPP GD's case. Then from there, the investigation will continue. One night okay, justice. Everything is now left for government to give him justice. There we know.